o wee bụrụ na nwata nwaanyị a na-asị ya nọlụgodu n'ụlọ na emechaa ka eji nwe ya ọtụkọ ego wee ziga ya akwụkwọ ebe ọ bụ na ego a eji wee jee akwụkwọ adịrọ. Ya na onwe ya wee mee ka ha malụ na ya nwa ama nchenwu na oge adịrọ, a na-enyeghị ya time frame na asịrị ya ngwa ya chere 1 year ma 2 years na ya chelugodu na mgbe emechalụ na ọ ya aga akwụkwọ. O wee si o wee bido kụzibe nkụzi. Mgbe ọ gwa afọ ife a wee kụzibe nkụzi mewe lesson, maka ịma na-abịa na Naịjirịa nkụzi mmadụ nwee ike ịka nweta na Naịjirịa, ọrụ mmadụ ya aka inweta na Naịjirịa bụ ọrụ nkụzi na ọrụ ebe nlarụ, ya bụ ọrụ hotel. Ọ dị easier no matter the certificate iji certificate enwere, there is always a place for you n'ebe nrahụ maọbụ n'ụlọ akwụkwọ. N'otu a ka o so ebido rụba ọrụ a na-akwụ ya 15,000. Then na o jezie lesson na o nwezi ike ọ rụtazia 20 a month depending on ụmụaka one. So abịa na ọrụ nkụzi na lesson na-aka enye ego karịa ịkụzi nkụzi na class, ya bụ karịa salary a na-akwụ na class. N'otu a ka o so kụzie nkụzi ahụ for 1 year, mee the lesson wee sevute ego wee banye na Oko Polytechnic. Ọ bụ na ncheta ọ bụ na ụmụ ebe Oko Polytechnic dị, wee gụọ ND1 ND2 JIT dị n'enu ya, bata jee HND1 HND2 wee gaa KU na-akpịa wee jezie service na Asaba. Nọ na Asaba nke ọ nọzi Chukwu wee mepere ya adọ. Na da ahụ o mepe ka mmadụ ji wee nyelbezie ya aka ịmago nọ ka na-afụ ego, maka anyị niile mana ije service na Nigeria dị very expensive and adị akwụnite ụgwọ na service because ya na-akpị ya bụ serving your fatherland. No service ahụ ka o jichezi wee bata wee bido tụtụba perfume wee lebe ụlọ akpa ole perfume, ụlọ akpa ole perfume online. Sizie enyi ya wee sị ka o mepee shop. Meanwhile ihe a niile ka o mechee service ahụ, ọ nata nakwute nne na nne ya wee nọrọ biri na family house with ụmụ nwanne. So ndị ụmụ nwoke nwechara ụlọ, ndị ụmụ nwoke ha dị ụmụ nwoke nọ ebuo, in fact ha anyị na-anụchago nwaanyị mana ebuo bi na the family house, ebuo bi n'ilo, mana ofu nke aka bikwa n'ilo ka na atọment kwa ya from ebe obi. Adị ma ihe ọ ya bụ ebe ị nọ wee to ebe a nke ị ga-anọ wee nụ nwaanyị, ebe a nke a na-ebido biznes. So ha nwe na onwefe ịgbarụkwanụ wee bịa be nne na nna fa dere fa izi just chikili ego moto ha erutego. Ndị nke nwee moto enwe na-abịa wee bụrụ ya befe mara ya ha efilie na ọkatago nke ịmago. The thing bụ na the jealousy, the fact na nwata nwaanyị nwee ike isi nwụfa mba kwudo on her feet, bido ọrụ, save ego, jee university, jee 5 years ka ọ nọ tupu o mee service, that's 6 years wee nachieta azụ. Ọ sị m na ihe a so n'ihe mere o jibe chọọ ịnụ di nne na nna ya, maka na ọ hapụ nne na nna ya na ihe ha ga-eme nne na nna na ụfọdụ most of them nwunye fa adịghị enye di parents ya nni, na ha nwere ike ha chetata ha ma ncheta echi na ihe a ka ọ gaa ya n'ebe ọbụla ọ nọ na obi ya ekori ya n'elu, o wee mepee shop na akụ ya dị kwaka ifu shop ya. Alọkọta ajụzukwu m ya sị ya biznes ga ego one ka iji wee mepee ya. Ọ sị na 30,000 sị 30,000 ka o ji wee bido. But ị na-anya kịta biznes ahụ na ifu shop ya
in fact ọ na-ebutezi ngwa afịa from UK n'aka onye ọma, o nwere ike onye ọma natawasị ya biko ya tieli ya send eli ya ego. So most of ife o nwere na shop ya bụ foreign products, mana na ụmụ nwanne ya dị ekwu ya mụọ mmiri tọgbu iko na yard. Ọ bụ na na ndị nwunye fa dị aka ọnụ, ọ ndị na nwanne ya nwoke bụ ife na-ama shoulder. Ọ bụ na ọ bụrụ nwafa ka a na-echeta ya kene onye tọrọ ya, the same nwatakịrị wee ike according to ha ọbata o were ihe sọrọ ya na be onye na-adị enye gị, onye ide ekene adult ide akwa iru ugwu, because ọ ya ka ọ na-awụpụta nsị kedu ife so mothers na-ajụ kedu ihe a na-azụ kịta, kedu ihe a na-azụ. Wee sị m nọ at this point na ọ mara ife ọ ga-eme, na ọ na-ekpe ekpere ndị enemies, na ụmụ nwanne ya so na ndị enemy ọ na-ekpe against. Nwoke bụ na nwoke nọ na ndụ gị, ọ bata fụdị ya otu gị na ọ dị gị ka nwoke ahụ a ga-asị oke na ihe a fault the family na ọ bụrụ fault nke nwaanyị, because ihe a na ọ na-ege ntị anyị chọrọ ka anyị tinye ọnụ na ya ka anyị malụ ka anyị ga-esi wee nyelu nwatakịrị nwaanyị a aka, maka na afụnube me situation ebe nwanne ga-afụ nwanne ka ọ na-progress. Nke a dị bad that no nwaanyị bụrụ last born, onwekwa onye tinyere ọnụ, nwere onye tinyere ya aka, nya nwa ji aka ya tinyere onwe ya ọnụ, tinyere onwe ya aka help herself. Just ihe ọ na-ayọdebe bụ gịnị? She love ya, sinyeli ya aka, sinye ya ahụ ọ ga-abụ ọbata be nne na nna onwe peace of mind. Ọ sị na ụfọdụ sometimes nwanne ya ga-abịa na shop ya, nye anwa bụ nwanne ya bụ ige ga-ekwu ya ihe 3,000 naira 1,000, onye ya na 1,000 naira ahụ ịkwụzukwu ụgwọ awụrụ problem. Na nke na-esezi okwu kịta anụ a bụ na ọ bịa na shop ya si ya lese efe 3,000 2,000, ọ sị ya mba na 2,500, onye ya 1,000, ma ọ ya abịazi inye tọpụzi ya nke fọ na onye ya 1,000 ọ bụrụ 2,000, so 500 naira shizi na window wee fewalụ. Na ọ na-achetega azụ nke ịbụa kịta si ya nye ya, ọ sị ya na ọma mmie ma ya jee weta ego na onye ego wee nye ya. Ebe a ka nsogbu si wee bata. Onwebe ọnụ a na-akọ, ma onwere ihe akpọbe ya ma akwụna, na o dowere isi ka nke a dowe ọnụ ka nke, onwere ihe a na-akpọ mmadụ akpọbe ya bụ nwatakịrị nwaanyị. Ajụjụ m taa wee bụrụ kedu ihe nwatakịrị nwaanyị a ga-eme, maka agwara m ya ihe m gwakwara ya bụ na environment dị too toxic for her at her age, na ihe o kwesịrị ị na-eche otu ọ ga-esi settle down at her age. Ihe ọ ga na-eche bụ family nke ya, business ya, kedu ka ọ ga-esi wee si ebe ọ nọ kịta wee pụọ move to another level in life, not ijeche bata. Ihe ị ga na-eche bụ ma ị nwere ike ị ka na-abatalụ na be gị akpọ gị iru ite ịkọ ọnụ. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 ka anyị malụ ka anyị ga-esi wee kwa nwaanyị ukwu walụ, ka anyị malụ ka anyị ga-esi wee nyelụ nwatakịrị nwaanyị a aka, maka na isi okwu anụ a kịta akarị m. Hello. Nnọọ, ka ime? Okechukwu from Agbani Road, nnọọ.
daalụsọ. daalụ. Ikwuchegokwa ya bụ okwu, that ezinụlọ that family house ọ tụọ ya 2 something and ọ bụ 2 years ibido ya bụ ụdị nọnsens a. Ihe a bụ ezi ọgwụgwọ ya bụ ihe ahụ ya zeela onwe ọ bụ na ọ ga-eme ekwu onwe ka ọ ga-esi kpatata obere ego ọ bụrụ na ọgwọ ọrụ ya ga-erente ya outside ọrụ ma mịa gara ebe ahụ ha manage ọgwọ ọrụ ebe ahụ o nwere shop oles na the shop ada attached to their house ọ bụrụ ya possible ọ bụrụ ịkụ kọntena ọ kụọ ya ebe ọ na-ejere onwe ya. You should leave that place. Just like you rightly said, o nwere ihe ọ ga-abụ dịka onye chọrọ ịmụ mmadụ bịa fụ o nwekwodo ị ga-alaik ije mụ nwaanyị na ezinụlọ nwere ụzọ ọgbaghara ahụ maka ọ ga-abata asị na nwoke bataziri n'ụzọ na ya nwere interest ya na ya na-ekwu n'ụzọ ọ ga-abata n'ụlọ o wee natazi ka ọ bịa fụ ma bịa o nwere ka papa ha adọrọ ndị nke ọzọ ahụ okwu aka ga-agwụ ya anya a ga-emebi ma na ama nkwụdo mfat nwere onye ọbụla ga-alaik ije n'ụzọ ezinụlọ dị ụta wee nụrụ nwaanyị mana ọ dị ka ikwuru ya ọ ga-adịziri difficult ibeliv ụmụnne niile a kpọziri ya asa aga na-ebeliv na ọmago ebe nwere sọchete na ọma bụ gangọp na o nwere ihe dị ebe ha chanere ji ekwe ya asụ so the person ga-akakwara ya mma ndị nnọọ ya nwe ugoro kama afọ ka ọ ga-abịa ghọtago ọ bụ na mama ha ọha with the house meanwhile the law kwa bụ na ọ nwaanyị ọ bụ na o nwere patọpụ ụmụ ahụ erentịrị ma ọ na ebe nke ha eji na amere mụkọpụrụ ya wee right ya wee rent ebe ahụ o si afọ atụ ịghọtago maka ụlọ ahụ bụ ụlọ papịa na mamịa ndị tara akwụkwọ ya ụlọ ahụ bụ papịa na mamịa ụmụnne enwere paatị tutuze mgbe ụmụnne na-enwe paatị n'ụlọ ọbụla ahụ dịka n'Enugwu bụ mgbe nne na nna na-anọrọ as long as ha nọ right nọ mmadụ dị na-ekiri care of ihe gbasara ụlọ ahụ especially ọ bụ na o nweta eso enweta gerent out so ọ bụ na ọ ga-adọrọ ha pọsụrụ ọ bụgodị iji jide ego that lady should leave that place in her own interest and for her future too maka ọ pụọrọ onwe ọ bụrụ na ọnwa ọrụ nke uji ụtụmamị ya somebody batafụ ka nwa mmadụ na-agwa mbọ onye ahụ adịgara ha dị if house dị two something go ndị mmadụ na-adịkwa bad adịkwa wuche ịghọtago somebody ị na-enyere ụlọ aka ojisie n'ike mmiri effort mmekịta effort jin obi god afọ niile atacha pụta kama unu ga-aja m ike na file mmesiri ofu anya ụjọ ka ọ nọrọ ebe ahụ ọ hafe ọ na-asa abụ so biko ihe a ga-agwụ ya bụ ọ bụ na ọ na-ege ya jisi ka ọ bụrụ na ije bite mmadụ ego ọ bụ na ịbụ nwa ọrụ shubidapi maka ọ bụ na ọsọ ya nwapụrụ ebe ahụ dịkwa ihe ọ na-ekwu na mamịa ka ọ na-echere too much ya tukwere mamịa pụọ ebe ahụ maka sa ya abụgolu ga-anwe ike iji agụ ụfọdụ mamịa so ka ọ ragodo m otu a ka ndị ọzọ tinye ọnụ daalụ sọ daalụ daalụ ọ dịrị izi ụdị ihe a ka ọ ga-abụ nwaanyị na-eje nwoke ọbụla ọ fụrụ n'ụzọ nwee ike ịdakele ya maka na ọ na-achọ ego o ya eji wee gaa skuul and yes ebe ha bi bụ gịnị their family house shop ọrụ they attached to the family house and mpia ka dị ndụ so all parents mpia na mmụọ a na-achọ one room mmadụ ịtọ 3 adults a ga-anọnwụ na one room ya because ihe nchezọrọ ịjụ ya bụ mgbe ọ gada use service na mgbe ọ na-aga school kee ka parents ya so manage ya ịjụọ ya ọ ga-asị gị na ha ka dị younger then because ihe a na-eme ihe dịka 5 years ago or 4 years ago adị ma na ndị nne na nna anyị fafa na-aka aka it's not like they are getting younger or na ịmago onwe certain age ị ga-anọ ịdị stagnant na that age for all between ebe ị ga-adị stagnant ọ dịka ọ na ịdị eto eto bụ between 24 years 23 years and 32 or 33 by the time ị mere 34 35 ịfụba changes na arụ gị so ndị a na-agwa gị kịta eru ego 70 kedu ka ọ ga-esi wee dufa chi na one room kedu ka anya bụ nwatakịrị nwaanyị ga-esi wee hapụ parents ya maka asịkwa m kwuo nkali asị m kwuo mana ekwuchere m ihe niile dị m n'obi asị m ya gee ntị
ya gee ntị ka ama ka a ga-esi wee mịa. Cheta na m nọ live on YouTube, anọ m live on YouTube in case ọ bụla ị chọrọ isonye m na YouTube. Then again, anọkwa m na Facebook, anọ m na Volt 104.3 FM na Facebook. YouTube bụ Volt Odenigbo. Ọ bụla ị chọrọ enweta m na phone, kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Hello, Auntie Chiaza. Ka ime? I'm fine. No. Okay. Onye na-anụ ya bụ arụ ndabelechi. From only minute issue Arum dabelechi no. Okay. So you are taking you can because no of you should be number one. Or such as you are number one. So you are going to number three, the same thing you man put. The other guy she will guide in soon. Yeah, God river. Because all I can with respect. Only when I know river and then I move face to face. You know, all I do to respect maybe home. But I feel like this one and me, it's like now it's about an Africa. On my respect. Because when you are by national, I could be like with Tayana in progress. How a long quality we are. I didn't know what your advice was about was one day something like more happy about. Like, even we are not going you will teach you to take up a person of our care and labor. You know, not put a snake of a talaja, this thing, game. We said, then, not on care, we said, thank you. The Yemen, before you even have a local guy, there is a photo, they came to labor one day. So, yes, you go for the one issue about for. Yes, you should have not also. Okay, we're able to. Because you need not also, we were able to get model tickets where you go back. Also, not by that. We'll tell him at the line. One the hand we teach you for some of our poison. Or how much I poison him with the real. One they have a sale. Or something like they would hear going. I shouldn't have your voice. So, yeah, she got on for him. And the other one that's fucking out, the hell she about for. Because he had a little bit of the only one picture is down here. Some of the kids live in the color they had to run. One of them had to run. Something like that. You know, when you do not outside. Mama na force na ka umume. So I am not going to this care on no respect or that respect umume. Na da pata no duka na ito ta. Ko ta ko ni shimo ya. So ka tinga ba ni shimo ya. So here the end that she do ma ya di ya ko e ka. The reason you put on the parents. Man anu to mo da kan man anu parents ko ni du ki ya. Ni man no ndu parents da ja. Ana ko na ka shwe. Ni ne fro ko no choro. Da ga si ya ro na le bra. Ni na su chu ya ka ro na le bra. You know, no matter how we are, I'm not going to be out. I didn't get my mother on car, I'm going to be the group because you don't have a car. Because when I talk on a car, you need to look at it. Who was not a week friend or I can just share Bushiba for my country. You know, and you can do with respect. That's why I am going to go out. When I'm Johnny at Vatiatico, that's Shiba or then go up on 1 year. Ọkpọkọ m na-eshi ebe abụọ. Ọ bụrụ na ọgbọrọ nne ya shi ebe abụọ, ọ bụrụ na ga-egbochi nne ya ọ ya dị inwe ebe ahụ. Rụọsi m ga-achị akpọkpọrọ nne ya pụọ, ụzọ akụkọ maka m. Ụtụ na ha adịghị ya nri, ọ nwere ike ịhapụ nne ya ebe ahụ, eke ekwe nne ya. Adịghị m ihe eji akpọ ozi kịta garara ọnụ. So, ya kpọrọ nne ya shi ebe abụọ. Ya mma ntị oke m. Daalụ sọ. Daalụ. All right, 0706 048 5853. My phone is 0915 570 8347. Hello. Good evening. Kime. Ndekwoyi, ndemma. Emma? No, from Enugu. Daalụ sọ. Daniel. His experience. The candles of Google. Oh, yes, yes, I'm aware. Oh, yes, yes, I'm aware.
decide dealing here, dealing social, dealing alone. Then, I'll go to every week. On our most of my parents. Also, because you were up for the billion 90, also, we are now about 2,000 now. I can't rest of mine. And meanwhile, now I was now understand my parents young on a Nigeria. I will make you go over. And then here I came earlier. So, about 1 hour, I laugh over. No, well, what that read for. So, we are talking about at least the rest of mine. Everything on it. Over every week, or than our parents. So, That daalụ so daalụ. Okay. I mean, onye ọbụla na-asị ya chọọ ebe ọzọ ọ ga-anọ, ya chọọ ebe ọzọ ọ ga-anọ. Onye bidolu biznes ya ka na-agbagote, unu eche na irent unu at this point bụ the best approach. Unu eche na irent bụ ụlọ kịta bụ the best thing, because mụ akala iche ka anyị kala ịtụkọ isi maka udo ga-esi wee chịa n'etiti ụmụ nwanne, maka ụdị ndị a bụ ndị ọ ga-abụ nwoke sigodo na a na-abịa ịbịa nụ nwaanyị a ga-etinyere ya aja na garị. Ọ na-adị m ka hello ka ime good evening. No. Ai. Mụ na ihe nọ na-eme nnyaa ebe m kwesịrị ije je taa anụ ọkụkọ. Anụ ọdị m isi anwụrụ, ọfọzụkwa ịnọ na kichin, ọfọzụkwa ịba m n'anya my brother. A sị gị na m nọrọ onwe m nnọọ nnyaa. Ee, nna mana asịkwa m kwuo nsị gị vu ịmụ ya bụ nne ụka nne vu ịmụ fim nnọọ ka m nọrọ na-emezi enjoy. Ọkwa eziokwu anyway. Nnọọ fine glow. Nnọọ. Ka ebe isi akpọ anyị taa? Ka ebe isi akpọ anyị taa? Okay, nnọọ. Ọ nọ 30 ma o rube 35. Hapụkwa nne na nne ya. Akwa nne na nna ya bụ nye anwa mụkwuru ndị ọzọ, ha ya anwụ, ha nwụrịsị ya na onye ọ na-ataba ofe. Amen. Nothing gives her joy unless you phone about TikTok or about onye na-apụ ya lọtụ n'oche onye na n'oche maka na onye ara esi ọ na-apụ ala anyị tinyere ya ka na ya so sọsọ ya nwe apart from that ọ bụrụ maka ihe ọ dị thank God she's earning her own. But the best thing for her baby girl, sell up, pack your bag, tinye na Ghana must go, tinye isi na South Korea, tinye isi na Ghana, tinye isi na Lagos, tinye Ogun State, tinye isi n'Imo, si ebe a pụọ. Ịmala ebe ahụ ị nọ na ụlọ ebe a, si ebe a pụọ. Your siblings may
not actually realize they are hating you or creating bad influence around you. No one is hating and hating, but they don't know how much they torment you every day with their behaviors. Mhm. But I don't have a problem. Now let's say again, we'll start by every possible means. Can they really gonna hate you away? Because that's what it will generate. Mhm. Threats abatabagon. But that lady's mind is stressed. Ọ bụrụ nke ị nụrụ ya kịta ụlọ abịa na-agbaji obi obere ebe ọ na-abụ unu chọrọ ịghasị ya ka ọ ghara ịbara onwe ya. And I am always taking this opportunity kịta onye ọbụla nọ na befa na ọnụ ya because a lot of people always treat their sister the same way. You understand? Sometimes they always, unknowingly to them, they are treating their sister bad. It's useless or no good. It's your job now. You won't know some of those useless things you are saying is eating the baby up. Or there's a little bit years. You should all be careful with the highway. You have right if you go to do a mother but you know some pitching you go one day go one day go one about and that don't hurt anybody. The first suicidal attempt I made in my life was from my family. You understand? Reactions. You will feel what am I doing? Hmm. So the point is that we need to be very careful when about our siblings. It's hot. It It's hot hurts. beyond amending. You better go there go see neighbor and only one. You always remember you human being sometimes. Which is what I'm saying. Daalụ sọ. Daalụ. Alright. Ya ọ nọ na-asị ya buru akpị ya nnali. Maka ihe na-atụ m ụjọ n'ihe abụrụ avoid this problem. Ife na-atụ m ụjọ bụ mposi ezigbote nwoke ga-abịazi. Kọsị ndị ha chọrọ progress this girl. Sọọsọ biznes obere nwa perfume na nwa ude o nwere ike otekwuo handbag na ya ọ na-ele ọ dị otu a dibịazie ezigbo nwoke a Chukwu chọọ iji wee setụlụ ya bịazie ka ọ ya adị. Hello. Ka ime nnọọ nke iru nnọọ daalụ sọ. Daalụ. Daalụ sọ. Alright, m ga-anacheta azụ ka nje zụchara obere afịa mgbe nna chetara anyị ebidokwa ebe anyị kwụsị. Cheta na anyị nọ na Volt 104.3 FM maka ndị bụ na fachi ekpọ m enwetawara m jee na Facebook drop your comment ebe ahụ. Ọ bụ na ịchọkwa na ijoin m na YouTube jee na YouTube drop your comment ma agụ ya. Onye jekwe Cecilia daalụ ka isue nọnyere m na YouTube daalụ sọ. Ndewo aga na ebe ọ bụ na cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ nna asị unu ndewo.
anachetego maazụ na Volt 104.3 FM na-asụ unu daalụ nsue nọnyela anyị nnọọ. Yes, anyị need ịzụchara obere afịa maka na ọ na-adị mma ihe ndị ebe enye ndị ebe a ka o wee na-adaba ka o wee na-awa oke ghọtago. Alright, so dịka anyị si wee na-ekwu anyị na-ekwu maka nwa agbọghọbịa bụ na even when a si anya chelu ka ọ gaa skuul na emecha na-adịrọ stipulated, emecha na-enwere oge ka ama na ya eziga ya akwụkwọ, nye nwere onwe ya sị mba na ọma nche and na ọmarọ time mgbe one how many years ọ ga-eche wee bido kụzibe nkụzi 1 year save up ego dugo onwe ya school, which no ya parent kwesịrị ime. Mana of course nwa gidi of age o kwesịrị helping out ọ bụrụ not totally obligation ya iziga onwe ya school. Mana anyị ma na all fingers are not equal. Ọ bụrụ mmadụ niile ga-esi from a rich home, ọ bụrụkwa mmadụ niile si from a poor home na-enweta grace, maka na at the end of the day na onye Chukwu ga-emela ebere ka ọ ga-emela ebere. Ya bụ nwatakịrị nwaanyị wee gachaa akwụkwọ jee HND1 jee HND2 nweta POP ya primary PPA ya primary place of assignment na Asaba, jee youth service ya wee nata wee sị ka o bido business nọrọ nso to parents ya because na ọ nega anya fụ na they take adequate care of the parents. Otu aka o si wee nọrọ ha nso, mana ịnọ nso ahụ bupụtazila a lot of things, hatred, envy n'etiti ụmụ nwanne ya. Maka na gịnị mee na o decide ịga school ndị ọzọ na-agarọ, maka abịa na ezinụlọ fa ndị ụmụ nwaanyị gụchara akwụkwọ mana ndị ụmụ nwoke agụrụ. Sọsọ nke last born bụ ihe gụchala akwụkwọ, ndị nke ọzọ dị na-atụ ya ile agarọ. Amarọ m ebe nsogbu ha si, amarọ m na nwaanyị menwuru ihe nwoke emenwuru ọ na ezinụlọ fa, amarọ m na ọ na ego na ha mara ka nwanne ha nwaanyị shiri nweta ego o ji wee gaa school. In their head education dị expensive and ọ bụrụ for the poor. Amarọ m ife bụ nsogbu fa, mana somehow ụmụ nwanne ndị nwoke anụ a fụrụ a reason ị na-atagide nwanne fa nwaanyị anya, ịbụ ndị bụ na nwanne fa nwaanyị chetafa kama ọ ga-emefe obi aṅụrị, kama ha ga-eme ya obi aṅụrị, ha bụrụ ọgbatu ha bụrụ the problem nyanwa na aya. Kịta anụwa o mepego shop, business ahụ o bido with 30,000 expand go to a good shop akwajuru afịa. Ụfọdụ si from foreign country ya abata. Ihe ọzọ bidoro isi okwu kịta bụ na enyero ha afịa na credit, ịchọ ịgba perfume smell ọ nice mana ịnweghị ego, ebekwuolu gị ego ebe na nke ahụ ebeli gị ebe isi na ya bekwuoro onwe gị ego. Asụ onye mepere ya biznes na-ejeri ya afịa na-anọrọ ya na shop go ama the right price a na-ere product. So ihe si ka njikwa taa bụ nwatakịrị nwaanyị a kedu ihe ilo n'oge eme, maka na ihe na-atụ m ụjọ bụ na mgbe oge erutezi to the point of enwe ike anakọta ahụ ayaba nke nwaanyị ajụ asị na poison, which na nyanwa si na fa enwere ume ya na fa ya emenwu ya because na nyanwa na onwe ya spiritually o jegoro utu onwe ya malụ na ahịa dị n'ime ụlọ. Ọkwa na ahịa nke ime ụlọ a na-agbawa m obi. Kwefụrụ ahịa ime ụlọ a as a parent na-ege m ntị bido n'oge, the earlier the better. Kwefụrụ ahịa ime ụlọ, hey ọkwa ya ka njọ, especially among siblings, whether na fa bụ cousins ma nephews ma nieces. Anyị ebido n'oge kụziwelu ụmụazị a the true essence of togetherness n'etiti ụmụ nwanne. Maka ụdị ihe a kịta anụ a, this girl na ọ dịghị ka a na-etinye ihe n'ilo, ụmụ nwanne ya na-aba anyị agbatara ya ọsọ enyemaka. Nyanwa na onwe ya supụ the self na nwa nwanne ya nwoke ahụ na-adị ekene efili na otonitego agbọghọbịa na ọfụ ya n'ụzọ, na ọ gwara ya na ọfụkwuo ya n'ụzọ na ọma nyelu di ya aka ka i wee na-afụ. A lot of men na enwe dysfunctional home today, or na enwere home ụmụaka dị azụ fọfụma bụ
most of the times, not all the time, but most of the time, dysfunctional homes si n'aka nke nwaanyị ma ọ n'aka nke nwoke. Most of them eji the wrong upbringing wee zụlitefa. Ị asị ka isi na nke a pụta ị na-aya ofu ka ị na-aya, mana nke a bụ ọ dị ka a solvecha one problem ọzọ eshi from nowhere develop. Ihe ejisi ike chọta ezigbo nwaanyị, ịfụzi ezigbo nwaanyị ahụ ezuzi ụmụaka, because onwe ndị bụ good people o, onwe ụmụ nwaanyị bụ good women, mana ịzụ nwatakịrị bụ problem. Ịzụ ụmụaka bụ problem, ikipụ a home bụ problem. Gị nwa bụ nwoke ị na-agbagharị, ị na-anata ịmago nọ gị ga-eshi nri abalị, nọ gị ya asụ ụmụaka arụ, nọ gị ya ekwu, nọ gị onye siche gbagharịcha abata. So onwe ka ọ dị ị na-ege m ntị, gị na nwanne gị nwaanyị nwee eternal eternal problem maka na ịnwụgo oyi na onye a, so long as na ị nọ na compound a na ọma nzukọ ike nyanwa na onwe ọbara. The apple does not fall far from the tree, ka a na-enyekwa ya ka ọ na-enyekwa fa, maka na nyanwa sị na ọma nzukọ ike kama na at this point na parents ya bụ the reason o ji eka nọ ebe a, maka agwa m ebe a dị too toxic. Kedu ka a young girl na-emebe ịnụbeghị di, ị ka na business gị ka na-egro, then onwezi nwoke gị na ya na-emekọ ihe, o nwere ike ọsị ka ọ bịa pay gị surprise because ọ na-abịa na shop gị si gị na oge taa ka eshi ababa unu, ọsịzie ka as nwoke chọọ ịdị serious n'oge, ọsịzie ka ọ bịa pay gị surprise, nekwe ka gị na nwunye nwanne gị nwoke kunu na-aba na-akọ ọnụ. Kedu ka ị ga-esi wee face, kedu ka ị ga-esi wee bido kwa ya si ya na-amụkwu nna akparị ka ọ gị, because ha nwere some certain situation anyị ga-afụ onwe anyị n'ime self. Mụnwa na onwe m ebidogo kịta na-echesi kedu the end. Ihe na-ewute m bụ na at the end of the day ụmụ nwoke isi kpakọrọ ọnụ, some of them eje nụta ụmụ nwaanyị anọ adalụzi alụfụ ụlọ ya sa, ị na-awọndazi where did you go wrong. Mom na 0706048585 ma kpọọ na 0915-570-8347. Cheta na nọ na YouTube. Our YouTube channel bụ Vote Odenigbo. Anọkwa m na Facebook in case ọ bụla ị chọrọ join anyị. Hello. Ka ime? No, ka afa gịnị? No. Okay.